Ọlụ ebiligo ọkụ ozugbo nje n'ụzọ dị kilomita 3.4 si Nnokwa Gaba Awka-Etiti ka oluchebeghị izu ụka 3 gọọmenti Anambra steeti wee gobie onye ọrụ ngo ga-afụ maka ya bụ ọrụ. Onye nta akụkọ n'okwu banyere ọrụ Ngozi Obileri ga-akọlụ aka n'isi. Na ya bụ ebe a na-arụ ọrụ ngo anọ na-egwu ọwa mmiri na-edozikwa ya bụ okporo ụzọ dịka ha kpochapụchagoro ya bụ ụzọ site na mpaghara Nnokwa ebe ahụkwara nnukwu ụgbọala eji arụ ọrụ ngo ka ha nọ n'ogogo dị iche iche ma na-arụ ọrụ. Ka ọ na-agwazi ndị ntakọ ABS okwu ka onye ji ọkwa site manager nke ya bụ ụzọ bụ injinia Chukwudi Chikeluba kọwara na ha gara bido ọrụ na ya bụ ụzọ ngwa ngwa enyechara ha ya bụ ọrụ ma kọwakwa na ha nwere naanị ọnwa 8 iji wee rụchapụ ya. Dịka injinia Chikeluba si kọwaa, ụzọ ahụ bụ nke a ga-arụ ọwa mmiri n'akụkụ aka na-abụ wụkwa ihe bekee kpọrọ stone base ya na ite kolta bido na ọwa mmiri n'otu aka wee ruo n'ọwa mmiri n'aka nke ọzọ. Ọ kọwakwara na ha nwere ihe nhicha aka mgba sitere na aja ụlọ ịnọchite na mpaghara ụzọ ahụ ụfọdụ, mana ọ kọwara na ha ga-ahụ ka ha si wee mee ya n'ihi na ha na ndị obodo ahụ nwere nghọta na ihe ọbụla nọchiri ụzọ na ha ga-ewepụ ya. Ụzọ ahụ bụ nke obosara ya dị mita 7.1 site na ụzọ Nnokwa gara Awka-Etiti. Abụ m Ngozi Obileri.